Jason. Nando. Protocol like you and man. That was the first time in the meeting birthday, father. Mama can on social media can so I'm not having to do a celebration. So I have a celebration already. When to be here attached. So I am change you of good first. Makande Amaronyambo, who be more than Abu only Ude Abu, the poet, specializing in Igbo poetry, and an Igbo motivational speaker. Only she associated, attending more money is symposium. So I talk I well just 90 seconds. Then go put our father. If I then on behalf of most Holy Trinity Adoration members. Isi abụọ a anyị ji eme ncheta ọmụmụ fada bụ ụkọchukwu Ezekanaya, oke ọṅụ dị na ncheta ọmụmụ gị. Ụkọchukwu Ezekanaya, oke ọṅụ dị na ncheta ọmụmụ gị. Ụkọchukwu Ezekanaya, oke nwa bụ ụzọ nwa Maazị Patrick na Oriakụ ya Catherine na aka ahịa. Na mba nke Chukwu bụ Agụleze Chukwu. Ọ bụ n'ụbọchị ikpeazụ n'ọnwa nke anọ n'oge afọ ahụ ọ nọ kpọtụọ ụmụ mmadụ zakọ na-aṅụrị, ụmụ mmụọ mbara igwe zukọ n'egori. Eji ụbọchị ụtụtụ nyebe gị ọzụzụ dị lachi. I were na-eto na-akwụ tetemere. Akụrụngwa nke ọzụzụ ị nwetara n'ezinụlọ unu ka iji banye n'ọzụzụ ichi ụkọchukwu na mmasị gị. Ituru ugo chie ụkọchukwu na mmasị chi. Ụkọchukwu Ezekanaya, eze mba na-atọ. Otu onye a na-achịnye mba atọ otu mgbe ọ na-achịkọ. Anyị kirikata ma nenekata ile ndị igwe ji ga-eme n'ịzọ mkpụrụ obi, n'ịgwọ ndị ọya, n'ịdọpụ ndị agbụji, n'izu ụmụ ogbenye. Anyị etie ayẹyẹ kọkọkọ nù ẹ kí ụkọchukwu Ezekanaya. Ọyọ ụmụaka chi ụkọchukwu Ezekanaya aka na-eme azọgba ngologo oche dibịa ji m, oche dibịa ndị igwe ji akwụ mgbọrọgwụ n'aja ọhịa. Anyị na-aṅụrị na-echeta ọmụmụ gị. Anyị na-ekwuwasa na-asị gị sikwa n'ike na-aba n'ike. Amen. Na ndụ aba na ndụ. Amen. N'udo aba n'udo. Amen. N'ụba aba n'ụba. Amen. Maka otuto nke eze ndị eze nke mbara igwe ọfọ. Biko ya ihe eri ma ọnụ na atụwa ha m anya mana anyị ji eku n'akpa asụwa n'Igbo siwere. Anyị na-ekele nwanne anyị nwoke n'ihe o mere. O were na ntụmadị nyewa m anya mana etu ọ na o si wee dị mberede nyere dike mana mberede ka eji ama dike. Ekpere m n'isi ya ebu osebụrụ ụwa eze Chitoke abịa ma onye o si n'aka ya wee nweta ya bụ ọgụgụ isi na amamihe o ji wee na-eme ya bụ ihe ka o mere ya bụ ile na-aga n'aha Jizọs. Osebụrụ ụwa onye bụ mkpụrụ tie n'afọ nne site n'oyiyi nwa inyere m tata
ga-emepere ụzọ niile na-ekwere mmepe n'aha Jizọs. Ebe anwa ndị ilo na-echere ma nnu, Chineke ga-emere ụzọ ebe ụzọ na-adịghị. Ijewe nawa anawa gbugbu ama mkpọ ọbịarabe amambịagbu. Onye nwere ji ihe ọjọọ wee zute ihe ọjọọ wee zute, mana onye nwere ji ihe ọma zutere ihe ọma ga-ezute. Ka Chineke nara onyinye gọzie ụbọchị ya n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Thank you very much. I'm so grateful.